ikwu bendioma ejimaka n'ebe ahụ nọ ugbu a na-egbochi m na ahụike na ọdịmma. Otu aka m si na-anabata gị n'ụbọchị taa n'ihe omume anyị bụ Anam na-abịara gị naanị na Ozisa 96.1 FM Owerri ụbọchị Wednesday izu ụka ọbụla. Taa bụ abalị 25 nke ọnwa ise afọ 2022. Abụ m Chikwadoeze Ikpeama, mụ na Obinna Dike otimkpu Jizọs. Obinna Dike otimkpu Jizọs. Otimkpu n'otu imere taa. Emere mana taa ụkwanụ Wednesday ikpeazụ n'ime ọnwa. Ya ụkwa na ihe anyị na-ekwu na ọnwa agwụkwala. Ọ na-agbada. Ọgwụla ọnwa agwụla. Nke a ga-abụrụ na anyị ekele Chineke n'ihi na ọ Chineke na-eme. Enweghị nke anyị na-emenwu n'ike onwe anyị. Ụmụ nwaanyị ji ekwusị nwere ka akwa di anyị na-eme. Ọ dị ka anyị na-eme n'ike anyị ọkwa di anyị na-eme. Asị onye ure ọ na-eri ihe asị mba. Ọ dị mma. O nwere ozi na-abata na ọgbọ nzirịta ozi ọlọrọ ọhụrụ Facebook anyị. Ọ bụrụ na onye ziri anyị ozi Achọ Demian, ọ bụrụ na ị nwere ike zizi anyị ozi ahụ otu dị mma, n'ihi na ahụrụ m ebe na-asị na enwere ihe mberede. Ndị ntarakụ batara na okporo ụzọ, ihe mberede okporo ụzọ ha batara n'ụzọ Aba Road na mgbede a. Ha na ndị trọk bụ ihe kreti mmanya na ụmụ ihe ndị ọzọ na mgbede a. Ọ dị mma, ndị ntarakụ biko unu jikwanụ ndụ ndị mmadụ kpọrọ ihe. A sịgodịrị na unu na-achọ ijide ụgbọala, unu echetakwanụ na enwere ihe mberede nwere ike mee wepụ ndị ọzọ na-aga n'ụzọ ndị a. Ya bụ onye a zibatara ozi ya John Demian, emeela maka ya bụ ozi zibatara anyị ziota na-adụ ndị ntarakụ ọdụ si biko zi anọ n'udo. Biko unu ejila ndụ ndị mmadụ atụ mgbere ahịa, unu ejila ndụ ndị mmadụ egwuregwu. Ọ dị mma, ka anyị gaa n'ihu na ya bụ ihe omume nke taa. Tupu anyị aga n'ihu ịkpọpụta akwụkwọ ọrụ ndị batara ebe a n'ụbọchị taa, o nwere ihe anyị ga-etinye ọnụ. Otimkpu anyị kwuru na anyị ga-elebarịrị ya bụ ihe anya. Maka na o siri ike. Anyị kwuru na anyị ga-elebarịrị ya bụ ihe anya. Ọ dị mma, nke ahụ bụ na ọtụtụ mgbe bụ na anyị na-abịa ebe a ma ọkwa maka ọrụ, ma ọkwa na enwere ndị na-achọ ndị ga-edere ha ahịa, ndị ga-arụ ọrụ dị agha otu ihe maọbụ nke ọzọ. Mana o nwere mkpesa anyị bịara nweta n'aka otu n'ime ndị na-ewetakwa ya bụ ihe ọkwa maka ọrụ n'ụbọchị taa. Mkpesa ahụ nwoke ahụ bịara mee na ndị ahụ ndị si na Mpeseku Sport. O nwere ebe a na-akpọ Mpeseku Sport, ọ nọ n'Ọkigwe Road. Dịka o si maatụ, ọ nọ n'azụ isi n'Ọkigwe Road, ọ nọ n'azụ ebe Bank Road a. O nwere mbata ụzọ a na-eji abanye Ọkigwe Park ochie. Ọ wee bọsị ụlọ ahịa ha nọ, ụlọ oriri, restọrantị na bar. Ọ dị mma, ihe ọ kọwara bụ na ọtụtụ mgbe anyị macha ọkwa na ndị mmadụ na-achọrọ ndị ga-ere ahịa, ụmụ nwaanyị ndị sales gị ahụ dịka ndị oyibo ji akpọ ya. Ọ bụrụ na anyị macha ọkwa ndị a, ha nweta ndị ọrụ otu ihe maọbụ nke ọzọ akpachapụ ha na ụdị na nkọwa o nyere doro anya na enweta ụmụ ọrụ gwa ha na a chọrọ inye ha ebe obibi. Ọtụtụ ndị na-agwa anyị na a ga-enye ha ebe obibi, na-enyekwa anyị ihe a ga na-eri eri. Ọ bụrụ na mmadụ nye gị ọrụ, nye gị ebe ị ga-ebi ebi, na-enyekwa gị ihe oriri, echeghị m na ị ga-elewecha anya na ụgwọ ọnwa gị ga-adịwachakwa ka ndị ahụ na-esi n'ụlọ ha na-abịa ọrụ, maọbụ ndị na-akpara onwe ha nri. Oke ebiela mkpa, ụgwọ ọnwa gị kwesịrị igboro gị wee na-emere gị otu ụzọ n'ime ya. Ya bụ na o nyere ezi nkọwa na ọrụ ahụ bụ na ọ ga na-enye gị nri, nyekwa gị ebe obibi, ka ị na-arụkwara na ya ọrụ. Jikwere ezi obi gị na-arụ ọrụ a. O kwupụtara na ihe ụgwọ ọnwa gị ga-awụ, ọ bụrụ na gị ji ezi obi gị na ị chọrọ ịrụ ọrụ ahụ, ụgwọ ọnwa gị ga-awụ $10,000, ya 10,000 naira. N'ezi nkọwa, ihe o ji nye ezi nkọwa ahụ bụ na ọ ga na-enye gị nri, nyekwa gị ụlọ. Ọ bụrụ na ilezie ya anya hụ na onye a na-enye gị nri, nyekwa gị ebe obibi, bịa na akwụkwọ gị 10,000 naira, ime mgbakọ na mwefu ya gị hụ na ọ kwụzikwara gị ụgwọ. Ọ bụ eziokwu, 10,000 enwekwa ihe ọrụ n'anya edo anya ka ọ hapụ ịwụ na ị wetara ọrụ echi ga-ebegharịwa chọwa otu ụzọ maọbụ nke ọzọ, gị na onye nwe ụlọ ọrụ ga-eji nwee nsogbu. Ya bụ ụlọ ọrụ a na-akpọkwa Mpeseku Sport ka na-achọ ndị ga-erere ya ahịa, ụmụ nwaanyị
ụmụ nwaanyị ga-ere ahịa akpọrọ sales gear. A ga-enye gị ebe obibi ị ga na-eri nri ebe ahụ. Ọ bụrụ na ị ga-arụli ọrụ sales gear ala, biko ọ dị mkpa na ị gara kpọtụrụ ya n'akara igwe a dịka anyị si kọwaa. Ezi nkọwa nọ n'ihe a bụ na o nyere gị ụlọ nye gị ihe oriri na-akwụ gị 10,000 naira. Ọ bụrụ na ile anya ị gaghị arụ, abịala je chọwa okwu ma ọ sịwa na ịrụtụrụ ya gị sị na ị na-agbapụ. Ọ bụrụ na ile anya ị chọghị ịrụ ya bụ ọrụ, biko akpọla agala. Mana ị chọrọ ịrụ ya bụ ọrụ, kpọọ n'akara 0803 388 2280. Ka mkpụkwa ya ọzọ 0803 388 2280. Nke a bụ maka ndị ga-achọ ịrụ ọrụ dịka ndị sales girl na ya bụ Mpese Cool Spot. Ịma na o nwekwara ihe ọzọ a kwesịrị itinye ọnụ, ihe gbasara ndị nghọrị. Enwere ọtụtụ ụmụ okorobịa na-abịa ebe a na-ere nri. Ụmụ agbọghọbịa ga-enye ntị gezie ọfụma. Ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa gezie ntị ọfụma. Nke ga-awụ na ị ga-agbagharịcha chọta ọrụ ebe a ga na-enye gị nwa ego ị ga-eji na-enyere onwe gị aka. Ebe ahụ ị chọtaziri ọrụ, gaa hụ otu nwoke ndị nduhie, maka ndị na-awụkarị ndị nduhie. Ya abata ebe ahụ mere ọ na-ele gị anya, ahụ gị dị mma dịka nwa agbọghọbịa na-eto eto. Ya sizie gị na ya ga-enye gị ego karịrị ego a na-akwụ gị ebe a gị pụta gị gbarapụwa na-elesi gị anya, chefuo ọkwa niile anyị na-ama. otu isi ga mmiri amaghị gị ga-achọta ọrụ ahụ ga-echefue naanị na asịrị gị na aga m enye gị ego karịrị onye a. Emechakwa gị hụ na ọnwụ nghọrị ka a chọrọ ga-abịawazi ebewe ọkwa. E nwere ike mgbe ị na-abịaghachili azụ gị hụ na ụzọ adịghịkwa, ohere ọzọ adịghịkwa ebe ahụ. Ụmụ agbọghọbịa ndị na-achọ ọrụ, biko ọ dịkwa ka ndị na-arụ na filling stations. Ụfọdụ n'ime ha amaghị ma ndị na-arụ na filling station na-anye ha ikikere a ma ọ bụ agwa ọjọọ shi ha n'ime. E nwere ụfọdụ filling stations ị ga-aga ide this one is needed, onye nke a chọrọ dị onye nke nwa agbọghọbịa, ha gbara ọsọ gawa. Ha bịa izu a ha bịara, ha na-agba ezigbo agwa. Izu ọzọ nsonye n'elu maka inyere ha ikikere ime eriwe. Moto batazie na filling station bụ ịgba fuel, gaa hụ nwata gị ya nọrọ na-apị fon, chefuo na anaghị apị fon na stọp. Maka ịwụrụ onye bụ moto bata pịa nke gị, moto echi agwa gị ma ha ga-achapụ onye na-apị. Biko nụ ka anyị nyere n'onwe anyị aka. Otu anyị na-atakwa n'ahụ na Ozisa na-ezisakwana ozi ya inwe ike nweta ọrụ na-ezisa ozi ndị a naanị maka ọdịmma gị. Ihe ojisi ọrụ gị jichie ya ike, ọrụ anọkwa enwe nke ị nwetara gị jichie ya aka ike, ọrụ anọkwa. Ọ dị mma. Ka m rụtụ nke aka na ngwa n'ihi na ihe dị ọkụ anaghị anọ ọdụ n'ire. Biko nke a gbasara ndị bọs Imo. Biko ọ bụrụ na ị nwe onye bọs Imo ị na-anụ olu m ugbu a, ma ọ bụ nwere otu ị ga-esi mezi ruo onye ọbụla ihe a gbasara ozi a. E nwere nwaanyị bịara kpesara anyị akwa ugbu a, nwaanyị aja anya mmiri na-apụ apụ na ugbu a ka a kpọsara ya na roundabout gọọmenti haus. Ọ dị m ka ha si akabọ ụzọ aba ikedo n'ụzọ ọkaigwe na-apụta. O si ya si vileji dịka o si kọwa na-alọta. Aba o ji si vileji na-alọta dịka ihe sak rice. Enwere ụmụ ihe ndị nọchi ya n'ime ma ji ma ụmụ ihe ndị ọzọ gasị mma na ọgwụ na ụmụ ihe ndị ọzọ o wetara ochi na vileji were lọta. Ka moto nọ na-akwụsị ya, nrite ọ na-arịte na moto onye bọọsụ emevuola ya nwụ na biko nwaanyị anọ ọ nọ n'akwa ọkwụ na main road. Otu anyị na-ekwu ya ugbu a, ọ bụrụ na o nwere otu iji cheta na ihe dị otu anọ na moto gị, bute ya na Ozisa FM, buru ya bịawa ngwa buru ya bịawa ngwa na Ozisa FM. Ma ọ bụ onyele anya na ọ ka adịrị gị izi ibute ya na Ozisa FM, biko kpọọ n'akara igwe a ugbu a, kpọọ 0803 709 7885. Ọzọkwa 0803 709 7685. Ọ bụrụ na ọ ga-adịrị gị izi ịkpọ ya, bunye ya ihe ahụ aka ngwa biko si m otu ahụ ma gị bụrụ onye bọọsụ a ihe a nọ na moto gị. Mana ọ bụrụ na ọ ga-adịfuru gị izi, biko bute ya na Ozisa FM, ọ ga-erute onye nwe ya aka ngwa. Biko gị na-emoto a Chineke gọzie gị n'aha Jizọs Kraịst, amen. Si biko ka anyị gaa nụ n'ihu n'ihi na aka anyị juru eju ma barakwa abara imetụ unu mma ebe ahụ unu nọ n'ụbọchị taa. Anyị ga-akpọpụta akwụkwọ ọrụ ole na ole dị anyị n'aka ugbu a. Ọ bụrụ na anyị akpọpụta ha, anyị aga n'ihu na ya bụ ihe omume. Kpọpe akara igwe okwu unu ga-eji na-akpọtụrụ anyị maka ịkpọpụta ihe ị na-arụ ma ọ bụ ịkpọpụta ohere ọrụ pụtara site n'aka gị. Ya bụ nke mbụ na-abịara unu bụ na onye nke a sị na ya na-achọ onye ya ga-arụrụ ọrụ nnani. Ya bụ ọrụ ndị na-elekọta ụmụaka dị n'agbata otu afọ, abụọ maọbụ atọ maọbụ anọ.
ndị ga na-elekọta ndị nnani ma ọ bụkwa onye ga-elekọta ndị na-arịa arịa ya bụ onye nke asị n'ọgwụ ụdị ọrụ ya na-achọ ha dị ụzọ mmadụ abụọ wetara akwụkwọ dị otu ahụ na-achọ ya bụ ọrụ nnani ya bụ ọ bụrụ na ị nwere ohere ọrụ dị otu a kpọọ 081 082 60113 ọzọkwa 0810 826 0113 onye nke ọzọ bụ ọkwa otu ọrụ ahụ ka ọ na-achọ ị ga-akpọ ya n'akara 0906 661 1953 ọzọkwa 0906 661 1953 ya ọ bụrụ na ị nwere ohere ọrụ dị otu a maka ndị naanị ga-ekpọtụrụ ha n'akara igwe ndị a nke ọzọ dị ka ya bụ nle anyị na-ahụ na anyị na-agbapụ ya ọzọ ka inwe ike nwe ohere ịkpọtụrụ anyị n'akara igwe ahụla m okwu ndị na-abata na unu ga-enwere anyị obere ndidi n'ihi na akpọpụtacha akara ọrụ ndị a anyị ji n'aka nke a bụ maka ndị na-achọ ọ bụrụ na ị nwere ebe obibi ị na-achọ ndị ga na-eleziri gị anya na-edosa ogige ya ọcha o nwere ike ibi ha ebe ahụ ị nọhụ n'ụlọ mana ị chọrọ ndị ga-ebiri ebe ahụ na-eleziri gị anya na-elekọtara gị anya na-eme ya ka ọ na-adị ọcha ọrụ ahụ nwere ndị dị njikere iwere ya na-arụrụ gị na-eleziri gị anya ya bụ ọ bụrụ na ị nwere ebe dị otu ahụ n'ala Owerri a ma ọ bụkwa n'ebe ọzọ gị kpọọ akara 0706 71 74266 ọzọkwa 0706 7174266 onye nke ọzọ bụ otu ọrụ ahụ kwa ọrụ nlekọta ezinụlọ ebe mmadụ na ndị nwe ya na-anọghị onye nke ọzọ ahụ bụkwa ụdị ọrụ ahụ ọ na-achọ ị ga-akpọkwa ya n'akara 0814 928 0818 ọzọkwa 0814 928 0818 ya ọ bụrụ na ị nwere ihe dị otu ahụ webe ụlọ nke ị na-ebighị n'ime ya mana ị na-achọ ndị ga na-elekọta ya anya si biko kpọọ ha n'akara igwe ndị a nke a bụ nke si n'aka Maazị Chinonso Engineering Services onye na-ahụ maka ọ na-arụ igwe plant igwe ndị na-enye ọkụ ọ na-anọkwanụ na Azụ street nọ na Amakọhịa kpọmkwem isi na flyover maọbụkwanụ gị isi na Diamond Sport ị ga-enweta Azụ street ọ sị na ya na-achọ ndị ya ga-ekụziri ọrụ otu esi arụ jenaretọ ma ndị nke ukwu ma ndị nke obere na ya gaghị na ndị ego naanị ihe ị ga-emekọrịta ịkpọ ya na 08065570717 ọzọkwa 08065570717 maọbụkwanụ gị kpọkwa ya na 07064569412 Maazị Chinonso ka ị nọ na Azụ street ọ sị na ya gaghị na onye ọbụla bụ onye nke bịaranụ site na Ozisa na ihe nke a kpọpụtara ya agaghị anaghị ego ọbụla ihe a ga-eme ekwu otu esi arụ ọ ga na-esi na-abịa biko ya ọrụ na ịdị njikere na ụmụ okorobịa ọ na-ahụra na ọrụ anọ biko ka anyị ga-anọ na-arụ ọrụ tinye aka onye ọbụla na-etinye aka karịa onye akpọrọ ya asị achọrọ m ịgba bọs echi bọs emebie onye nwe ya anara gị ya so ka anyị jisi ike na-arụta ọrụ maka anyị niile na-achọ ọrụ nwere ike nọ ga-aka ọ dị mma ka anyị kpọpụta nke a batara na akara igwe okwu anyị ọ sị na e nwere ụlọ ọrụ ama ama dị n'akụkụ Amachike okporo ụzọ Amachike ha na-achọ ndị nwaanyị maara etu esi eme ọpret etu esi apị igwe eji eme fotokọpị ọfụma ofu nwaanyị maara etu esi apị igwe fotokọpị ọfụma ya na nke nwoke makwara eme ọpret kọmputa ọfụma na-apị igwe kọmputa ọfụma ya ọ bụrụ na ị chọrọ ọrụ dị otu a ọ nọ n'ụzọ Amachike ọ dị mkpa na ị gara kpọọ ha n'akara 0803 419 6814 ọzọ 0803 419 6814 ka bụ maka nke ahụ ọzọ dịka ibe ya bụ
nke a ohere ọrụ pụtara na Danola London Bar and Hotel ha na-achọ ndị ọrụ dị otu a biko gezie ntị ọfụma ha na-achọ ndị ọrụ ndị weta ya bụ ndị na-enye aka ekesa ma na-aga ozi nkesa nri na ụlọ oriri na nkwari ya chọkwa ndị waitress ya bụ ndị nke nwaanyị na-arụ ya bụ otu ụdị ọrụ ahụ a chọrọ ndị ọrụ nche ya bụ ndị sekuriti na asụsụ bekee chọọ caretaker na-achọ chọọ ketara ya bụ ndị na-eshi nri ketara ndị na-eshi nri ọ bụrụ na ị nwere akara nzere ma ọ bụ ị chere na ị ga-arụrụ ya bụ ọrụ nke waiter waitress security ọ bụ ketara gị ga-achọrọ ya bụ ụlọ oriri na nkwari dị na Lakuku Obinze n'akụkụ Futo Junction Obinze ọ bụ otu esi depụta ya ebe a ma ọ bụghị kpọọ ha n'akara 0708 048 4424 ma ọ bụ 0803 289 0121 nke a bụ maka ya bụ ohere ọrụ ụlọ oriri na nkwari nke a si n'aka nwanne anyị nwoke nke a na-akpọ onye muche elektrikal nke ya ọ na-achaji batrị na-arụzi batrị na-arụzi ụmụ kik moto kik na ihe ndị ọzọ sokwa ya ọ sị na ya na-achọ ndị ọ ga-ekuziri ọrụ a n'efu na-anaghị ego ọbụla onye muche nọkwana na street a na-akpọ ọgụgba isi ọgụgba pak banye n'isi ngwụcha ya maka ọgụgba pak kwụsịrị ebe ahụ pak ị nọ ma ọ bụkana gị kpọtụrụ onye muche na 0806 364 0482 ọzọkwa 0806 364 0482 bịa kpọtụrụ onye muche ọ ga-ekuziri gị ọrụ a na-anaghị gị ego na ọgụgba street bụ ebe ọ nọ ebe ahụ ọgụgba pak ọ nọ gịnị nke a dịkwa oke mkpa ụlọ akwụkwọ a na-achọsi ike onye ọkwọ ụgbọala ga-anya school bus ga-anya ụgbọala ụlọ akwụkwọ ahụ school bus ụlọ akwụkwọ ahụ dị na agịga agbala na Nnaze ọ bụ ebe a na-asị ụlọ akwụkwọ anọ na onye ọkwọ ụgbọala ga-ebikwa na nso nso ebe ahụ bụ agbala na Nnaze ya ọ bụrụ na ị nwere mmasị n'ọrụ ịkwọ ụgbọala school bus kpọọ ha n'akara 0803 873 9660 ọzọ 0803 873 9660 ma ọ bụ 0803 375 0041 ọzọkwa 0803 375 0041 ọ dị mma otu mgbe nwere ọzọ iji o nwere ọwụ nke a bụ ihe dịka ozi ọ dị ma tupu anyị aga n'ihu n'ozi ndị anyị ga-anọrọ mkpụ ole na ole maka na ịma na nkeji ole na ole na anyị ga-apụ ka gbara aka ahịa bịakwa tupu anyị agara ịpụ gbara aka ahịa ka anyị zaa oku ole na ole ndị na-akpọ anyị ọ bụrụ na iji akara igwe iji akpọ anyị kpọọ anyị n'akara 0708 264 1625 ọzọ 0708 264 1625 mgbede ọma o mgbede ọma gịnị ebe ndị nwoke ọma aha gị na-ebe isi akpọ anyị Chimaobi iko garị hụ I'm a professional styler. Yeah, in case it's only any drone you got my style, any type of design. Ọ dị mma, bụ akara ekwentị gị 070675755. ọzọ kpọọ ya na ngwa ngwa n'ọzọ 070675755. ọ dị mma nke ahụ dabara n'akpa ọ dị mma nsogbu adịghị ka ndị ọzọ nwee ike kpọkwa ọ bụrụ na ị chọrọ onye ga-arụrụ gị ọrụ taịls onye maara ka o riri n'ọrụ taịl kpọọ ya n'akara igwe ndị ahụ ọ kpọpụtara mgbede ọma ị n'ebe ahụ
ọnụ ya ọ dị mma ikuku akụpụla nke ahụ ọ bụrụ na ikuku ekweghị gị gị nọgharịa chọọ ebe ikuku ya dị mma kpọọ anyị ka nwee ike nara oku gị mgbede ọma ị n'ebe ahụ ị ga-ejisi ike na-anọ ebe ikuku gị dị mma n'ihi na ọtụtụ ndị mmadụ na-akpọ n'otu oge nọrọ ebe ikuku gị dị mma ka nwee ike nara ya bụ oku mgbede ọma ị n'ebe ahụ ọnụ ya kpọọ n'akụkụ ekwentị gị kpọọ n'akụkụ ihe iji ege ntị bụ redio gị ị kpọọla n'akụkụ redio gị ngwa gaa n'ihu aha gị na-ebisi akpa anyị Benji ndewo gaa n'ihu isi ihe butere n'ụzọ bụ agha na Ozisa anyị mụọkwa ya bute ya na Ozisa FM ka anyị mụọkwa ya ebe a buru ya bịa na Ozisa FM n'ime Asọmta Katidral ọ ebe Ozisa nọ ọ dịrị gị izi ibute ya ugbu a gị bute ya nọ ọ dị mma nwoke ọma nke ahụ dabara adaba ọ dị mma kpọọ anyị n'akara 07082641625 mgbede ọma ahụ ị n'ebe ahụ biko aha gị na-ebisa akpa anyị ọ dị mma madam gaa n'ihu ịnụ onye ga-arụ ọrụ POS mmadụ abụọ ị ga-achọ ha na ndị nwaanyị ka ọ na ndị nwoke oke na ndị nwaanyị ọkụ ya nwoke ahụ eme POS ọ na-emekwa ọ dị mma ele ebe ha ga-anọ arụ dị ọrụ ele mpaghara ebe ha ga-anọ n'Owere ebe a kwa ya ngwakwa akara ekwentị gị 97 okay kpọọ ya ọzọ ya ngwa ngwa 09095991797 ọ dị mma nke ahụ dabara adaba tupu anyị aga n'ihu n'oku ịzakwa oku ndị ọzọ e nwere onye zibatara anyị ozi ọ eziokwu na anyị apụghị ịgụpụtacha ihe ahụ ugbu a ọ bụrụ na ọ ga-adịrị gị izi Okoli Chukwudị si anyị na-ahụ ozi gị n'ọkpọ nzirịta ozi ọlọrọ ọhụrụ Facebook anyị si na enwere ohere ọrụ maka ndị maara ka esi apị igwe kọmputa ya bụ ndị ga-arụ ọrụ typist maka iwere ha n'ọrụ n'aka ngwa ngwa nke ahụ bụ oke m nwere ike ịgụpụtafụ n'ihu ekwentị anyị dị ebe a ugbu a ọ bụrụ na ọ nwere ụtọ ga-ejidere gị mfe ịkpọ anyị n'igwe kwupụtacha ihe ndị ọzọ dozi ya so gị kpọọ anyị ma ọ bụ gị mee ka anyị nweta akara ekwentị a ga-ezipụ na ikuku nke a dị ka ozi na-akọwa na ụzọ inland ịma na ụzọ inland ahụ dị atọ onye zitere ya bụ onye si na Golden Oldies ọ sị na biko na anyị etu aka gbasa ozi anọ ụzọ inland ahụ nke fọrọ afọ nke mpekele ahụ fọrọ afọ na mmiri akwatuole ọ na ha achọla iri ndị mmadụ biko ka gọọmenti gbaa ọsọ mara ihe ọ ga-eme maka ya biko ndị ọ dị n'aka gwara hapụ iwu ebe ahụ ndị ọrụ ụzọ anyị na-ekele ndị Golden Oldies ndị ọrụ ụzọ biko bịawanụ ọ dị mma ka anyị zaa oku ole na ole n'ihi na anyị ga-apụkwa ka gbara aka ahịa ị n'ebe ahụ nwoke ọma ọ naanị gị onye maara n'aha m ọ naanị gị onye kpọrọla m n'aha m onye echefukwala ndị nwoke ọma gaa n'ihu gaa n'ihu
Temple. Ede maka ahụ daba ma hụkwa na ofu onye kpọrọ m ahụ ma onye kpọrọ m ahụ ndị kụzi anụ adị mma ka anyị nke ọ bụrụ onye a ga-eme ọsịsọ tupu anyị aga mara na aka anyị abata ị n'ebe ahụ mgbede nwa nwoke ọma aha gị na-ebi izu akpa anyị nwoke ọma mba alụkwụlọ gị ahụ maọbụ agụwala gị alụkwụlọ gị nụ biko ịgbalịara nwoke ọma asị m alụkwụlọ gị nụ nwoke ọma ya gaziere gị biko nke ahụ dabara adaba ọ dị mma ọ bụrụ na ndị na-apịrị anyị aka n'igwe DJ Skylight ọ bụrụ na edela njikere ụnụ abịanụ ka anyị gaa n'ọkpara aka ahịa anyị gbapa aka ahịa anyị abatakwanụ ndị